Keep tapping, keep tapping. Biko, Igbo mụlụ nze m ọzọ na ọjị ọrabịa be m ma nwoke ma nwaanyị, especially ndị nna, ndị nze na ọzọ ndị nze na ọzọ m nwere ebe a. So ka m bulie gidi Mayor, over to you. Ka m asọgolu m na ọjị as Father's Day before it comes over to you. Mazelie gị na anyị eje ọ na-eje mkpu Igbo jewe anya ịkwado ime ka anyị malụ Adanne Igbo arụ atọkazikwa gị n'otu anyị atọfekwere gị oke daalụrị nne for ọjị bupụtara anyị. Ndị Igbo si na onye wetara ọjị wetara ndụ. Biko anyị agbapụrụ ya ọsọ ụmụnne m. First of all, ka m gosigodu ofu nwanne m otu nne m n'ebe a ka m gosigodu ya ọjị first before ọjị ada aga ebe ọ ya aga. Blue man nwanne m ọjị abịagokwe aka gị dị n'ọjị a. Oke nwa agbata obi oke nwa aka gị dị n'ọjị a. Onye ọbụla nọ ebe a ma ndị m lotara afọ ha ma ndị na-eloteghị ijere nwaanyị ama egosi gị ọjị na ijere ka ịbụ aka gị dịkwa n'ọjị a ijere. Onye ọbụla nọ ebe a biko aka unu dị n'ọjị a mana na-egbughị oge unu mana ka omenala Igbo si wee dị. Ọgọchukwu asụgola anyị ọjị, anyị ekene gị fọ esụla anyị ọjị n'ụtụ a mana mmebulu ọjị a ka m gbapụ ọsọ gbaje na obi Ifeanyị Chukwu bụ Ọga Stanley ka o mee ihe dị na dị ọjị. Ọga Ifeanyị Chukwu, the ball is in your court. Thank you so much. Daalụ. Nobody is tapping. Maazị daalụ. Bikonu ndị be anyị daalụnụ. A sị na mmadụ ka eji aka ịfụrụ na anyị zuru ezu. Onweghị ndị ihe na-anọ ha ebe, ndị odogwu nọ ebe, ndị ọma ọkachie nọ ebe, ndị ekwu eme nọ ebe. Onweghị ijere wee bịakwuzie wee nọnyelụ nwaanyị wee mara na anọzula. Ijere daalụ na ekpere ikpere ndị nna. A sị na atụọla ọmalụ ha atụọla ofenye isi n'ọbịa na ọkwọ na ebe a na-adụ nwa nwere nne ọdụ ka nwa na-enweghị na-amụrụ ihe. Jere ekpegwo kwuo anyị onwe ebe ọ sị anyị nọkọta anyị menata onye ọbụla ka ọ doziri onye mụta ovulu na mabịa. Daalụnụ unu bụ na ọjị abịagwo. Mayor daalụ. Ka na-etufughị oge ka anyị na-ege ntị ihe dịla anyị dị na-emebe dị na-ata akụ ka anyị wee na-akwado nwanne anyị nwaanyị Awa Ọgọchukwu. Ọkwa nna agọwa ọjị ma atụba nzu onwe ihe ekwu maka anyị ekwuriri ihe na-akpa onye ekwute nke na-akpaghị itinye ise na ọkwọ n'isi ahụ ka ọ ya aga na-eti ihe a na-eme wee na-adị ile. Ọgọ onwe ihe ikwuru ebe nchọ ka ndozi ya isi n'ọsọ ndị na-eje ụka ndị na-eme ụka nna na ụka nne. Ọ bụrụ nne ndị be anyị bụ ndị omenala ma ndị nwa unu si na-agụ alụsị anyị ebughị okwu na ụka wee bịa na mgbe ndị ọcha bịakwutere anyị si ha na-emenụ nke unu ka anyị na-eme onwe nke dị anyị mma anyị esoro unu na-eme mana ha ejezie n'azụ anyị sikwazi anyị na anyị na-aga ụka na-agọ mmụọ. Ị na-eje ụka na-agọ mmụọ ekwensu volo ibu dị alụ okwu ike ọnụ ya bụ ihe wee dozie ka ekewara ihe niile ekewa. Anyị nwa na-eduru nwa anyị ndị mgbe gboo ha duru ụmụ ha due ndị ụka si ha chie fada. Ọ bụrụ na a na-ese okwu onweghị onye ya eduru nwa ya si ya chie fada mana ndị ahụ iduru nwa ha jee tụgharịa nwa ha gwa ya jee gwa nne ya na nne ya na-efe ekwensu ka anyị makwara ndị ikpe ma ka anyị gawa n'iru. Ọjị a sị na ọjị bịa mkpọtụ edelu. Biko anyị achọ onye ya awara anyị nzu, onye ya mara anyị nzu ka anyị maa nzu amachazi ya nzu mụ nwee mezie ọjị ka esi eme ya. Amụ nwa gọzie ọjị.
anyị wee gawa n'ihu.